ọnwụ Ojievi Marian oyibo Oyoka Modozie. May her gentle soul rest in perfect peace. Amen. Agagbanarị ọnwụ isi buka n'elienu onye melike yona. Agagbanarị ọnwụ isi buka n'elienu onye melike yona. Lele nsọ nekani wangu melu mmadụ. Obulezi nne Ojievi Marian oyibo nwunye ya ka Modozie n'ibite ọka nyaka ọnwụ jere gbuo enu. Ezi nne nwanyị ọma na n'udo. Nyabụ oyibo Marian nwunye Oyoka amụrụ ya 1935. Amụ onye bụ nwa onye ọbụla na-egori. Ma unu amago na mgbe ahụ ka ọ na-aba amụta ejima na-eburu tubue. Mana amụrụ Marian oyibo amụrụ ya ejima. Ndị mmadụ na-eti mkpu, kedụzi ka nwanyị si wee bụrụ ejima ka ọ mụrụ anyị ya? Mana ụfọdụ mere ka eburu oyibo tụfuzie ewe nebe ya. Ọ bụ na ọ mara mma karịa. Ewee si kedụ ka a ga-esi bụrụ ọmarịcha nwa dị etu atụfuo, rapụkwanụ nwata o nwere ihe ọ ga-eme ma o tote. Ewee rapụ oyibo. Mgbe ahụ ọ dị na nwatakịrị a na-ekiri mmiri, o mesie tobe. Maka na amụrụ ya na Naịgila, amụrụ ya na Ejule na Igala nke dị na Kogi steeti. Oyibo malụ mma, oyibo mala akwụkwọ, oyibo nwere ezigbo omume. Amụrụ ya na ngwurube onye ji aka n'ụmụ ụzọ ọcha ka amụrụ ya bụ nwa. Ewee meketezie mgbe o jidezie na agba ọbịa, ndị mmadụ ebiabali ya dị. N'ebe Ọgọsị Oyoka Modozie wee sị na ya ga-anụ oyibo. O wee jee ụmụ ụzọ ọcha ọnụghị oyibo. Ewee jụọ oyibo o kwere ekwe. Oyibo si na Oyoka ga-anụ ya dị. Oyoka wee nụrụ oyibo banabọ wee biri. Banabọ na-ebi na udo. Chukwu gọziri ibe tinyebe ọtụtụ ụmụ ma wee mụta ụmụ ite naanị. Emesịa mmadụ na-abọ wee nwụrụ n'o. O wee bụ mmadụ ịsaa. Ya bụ mmadụ ịsaa vaja bụ gbado nwoke.
akọwa ezigbo omume oyibo na-eme maka na ọ na-agba mbọ rinne ọ na-enyere mmadụ aka ọ dị akpara oke ebe ọ gụnyere ụmụ ya ka ọ na-agụnye ndị ọzọ elote m mgbe agha na-agba n'obodo anyị Naịjirịa oyibo zụrụ abịa okirika akwa okirika ka ọ na-ele ọ na-agba mbọ ka agụụ ghara igbusisi ụmụ ya n'agha emesịrị n'ata agha o wee chịrị ụmụ ya zụba bacha wee gbaba mbọ emesie na 2018 ka ọnwụ ji gbuo mama na n'udo ibe ite ọka na-akpụ ya bụrụ ngala kwesịrị ma mbọsi o ji wee nwụrụ akwa ibe ite ọka na-ebe ngala kwesịrị na ewe ngala kwesịrị ana alụ eme ngala kwesịrị ana ite ego nwa mgbe odozie wee kpọrọ Morocco Emeka Morocco bịa na nne mana anyị wee buru akwa lili wee jewe ite ọka anyị abata ite ọka onye ọbụla akụsi aka anaba ebe na ngala kwesịrị ana onye na-eme mma na ndụ ngala kwesịrị ana Emeka Morocco wee kpọwa ite ego ma odozie ite ego ịkwa akwa ghale o nwere mgbe nne m ya kacha nka wee nwụrụ ọ ga-adị m mma ite ego ma anyị ga-enwebe ndidi okwu ọzọ mgbalite ego na akwa nne ga bụrụ obituary kama ọ bụ celebration of life igwe ite ego ma odozie nwere ndidi ya na ọ bụ nwa ya akwa nne ya nkọlụ gị ka ite ego si wekwa amamụ ya ndị niile bịara akwa mbọsị ahụ onye erisi ihe ndị ebinye ozu ọkụkụ oburu naba ndị niile bịara akwa na be orisie nri obulu ozu ọkụkụ naba elote mụ mbọsị ite ego chiri ọzọ ebidoto ka na-egbufu ụbọchị onyechi anụ ewi ọta ịchọ anụ ewu ịta ịchọ ọkụkụ ịta ibe onye chọrọ ka ọ ga-eri maka na ite ego zuru ka eme mgbosi ite ego chiri ọzọ n'ọzọ karịrị akarị ibe a na-etu ya n'ọzọ karịrị akarị ọzọ
onye mma ọzọ bata obi ya ọzọ kemiri na-abụ ogbe ọzọ agada gbachiri ụzọ n'isu anị ọcha ọzọ agba ọgwụ nwa ogbenye na amasị ọzọ ọbara dike egwu na ahịa mere m ọzọ ka ikuku na-apa ụlọ n'Igbo adagbe ọzọ ite ego ndị Igbo limited Chief Chukwudi Emmanuel Nwamodozie oyemu gaa n'iru n'izuru ka eme anọnwụ mgbasi ọ na-agwa nne ọtụtụ mmadụ bịara ebe ahụ Emeka Moroko nwa mmadụ ka eso mbịa His Royal Highness His Royal Majesty Obi Dr. Gibson Nwosu Ezuzu the second n'Ọka Ezuzu the second nke Ọka Kingdom His Royal Highness Igwe Kenneth Okonkwo Ọranyeleze n'Amasị His Royal Highness Igwe Nkeli Nzekwe Igwe Ọkalagwu Kingdom n'Ịgbariamụ His Royal Highness Igwe Chumachi Ekwe Odogwu Ọgazenachi Igwe Ọgazenachi Kingdom anyị ejebe na ndụ Chief Ikenemenaka ọchịagha na ndụ niile both home and abroad ọchịagha gburugburu anyị agbaba Vincent Udobi Chief ọgwa netilora nke Ibitedunu Ike dunu kọrịa His Royal Highness Igwe Leyasi Nneli Igwe Ụmụeje na ya mere m Igwe Talichala Traditional Prime Minister of Ọka Kingdom Engineer Okoye Ben Watutu Ọka n'Igadi anyị agbaba the distinguished senator of Nigeria Chief Senator Ben Ndiobi Ojeli Igbo n'Ọka ọkụ ụzụ na-agbaze igwe
ọka oyimojeli Igbo n'ọka the distinguished senator Alphonsus Obi Igbeke ụba na-esesu kpọrọ ụlọ ụba Obiemeka Odu Enyi n'Ọkụzụ Ezude n'Ọkụzụ nna gị bụ enyi n'ibukwu enyi ya Chief Secletus Ibeto Omeka nne ya Secletus Ibeto Omeka nne ya Secletus Ibeto Omeka nne ya Wasi muke na poli ya Ibanyi Uba Chairman Managing Director Capital Oil Nigeria Limited Osimu Keneli ye Group Captain Samson Nnoruka Oshiaga 1 of Orivite Agagbanarị ọnwụ isi bụ ka na-eri enu onye melite ya ọna Agagbanarị ọnwụ isi bụ ka na-eri enu onye melite ya ọna His Excellency Chief Dr. Willie Obiano Able Governor Anambra State Ibanyi Akpọkwu adịka onye Aguleri na Lekene Anya kpọva Chief Sir Engineer Tony Nwokechukwu the President General ADU Awka Development Union Anya Bova Chief Sir Charles Okebo Dozie Kanyozo the second nke Awka Kingdom onye ọma welu ugo gị kedu maka Chief Sir Emeka Ovo Chairman and the Managing Director Chrome Oil PLC Anya Bova Chief Oyema Raphael Nwangu the Assistant General Manager NIDB PLC Anya Bova Chief Chukwudi Ebere Modozie Agụneche mba na-egadi Agụneche mba nke Ifite Ọka Nwamụlụ n'obi ọgaranya Anya Bova Chief Ugochukwu Eme Odogwu onye Ifite Dunu nna Yelugo 1 nke Ifite Dunu ka ịkpọzie Chief Vincent Nwafọ Odu enyi Ifite Ọka Itego
nwa m odozie ọzọkwa ka ịbụ ebe kwue dike na nọgụ onye ọma odogwu ebe kwue dike ite ego oil and gas ebe kwue dike ite ego oil and gas odogwu amụchala m ite ego oil and gas onye ọma ite ego oil and gas Jonathan Ekwenugo Onowu North and South ọ ga-adịrị gị mma Emeka Morocco ilozokwa na Emeka Ogwoji ọbụ Morgan Ivere n'obe egwu n'Ọka ezi oyi m n'ọnya mere mụ mgbe amala Amerịka jee nye egwu DIG Dagara na Fort Headquarters na Abuja anyị na-ekenenu AIG Zone 9 echi kama onye ọma welu ugo gị anyị na-ekene Commissioner of Police na Anambra Garuba Umar onye ọma Garuba Umar anyị na-aga ide na mma anyị na-ekene Lieutenant General Francis Nwangwu MN anyị na-ekene Chief Michael onye ọma Michael Chinweze oyi ọka nwama odozie Chief Michael Chinweze oyi ọka ma odozie nwanne ite ego ọchịla ọzọ irite ọka anyị na-ekene Chief Mrs. Gloria mma Damo dozie osodi eme nwanyị ọma anọba ka o si eje anyị gba Princess Mrs. Chinenye onye ọma Chinenye ndụ mbụ ọnụ Chief Emeka Oyiọka ma odozie nwaka ibie ibite ọka onye ọma nwaka ibie onye ibite ọka Emeka my namesake Emeka anyị akpọba Chief Chukwudu egwu ma odozie wee jee ma ọnụ one n'Ọka Kingdom ka ịgbafa Princess Ifunanya ya wee ma odozie ada dị ọra mma kedu maka Chief David ja Chimike ma odozie omekania of Ivite Ọka
Royal Highness Igwe Ignatius Opara, the Enyi one of Abada, Ninyo Autonomous Community, Noji River. Chief Ememwa Oyoka Modozie, onye na-enyo ụwa Ofifitoka gaa n'ihu. Anyị agbawa Pastor Reverend Ifeanyi Oyoka Modozie, Chief Ugochukwu Oyoka Modozie, the Daily Dawn of Oka, Onyeka Oyoka Modozie, the Elibagwagu, Onyeka Elibagwagu, Onyeka Elibagwagu, Elibagwagu one of Oka. Anya Prince Engineer Atọ Eze n'Ugbo Ọzọ Igbo Ndụ gburugburu. Ezi nwanne m Ọka na-ekene Chairman Orient Petroleum PLC, anyị akpọba Honorable Anayo Nebe Ichele Ọka Odogwu, na ịgbawa Honorable Boniface Okonkwo Owele amasị mba na ka ịkpọwazie Honorable Nwoye Okoye Atụ Obuegwu nke Ọka Odogwu gaa n'iru. Anyị na-ekene Prọfesọ Eze Emeka Moroko Itego Modozie, aga m ana agwali gị agbanwe kwuo na agwa nne gị abụrụ obituary kama na ọ bụ celebration of life. A ga-agbanarị ọnwụ isi bụ ka na-eri enu, onye mere ike ya ọna, onye mere ike ya ọna, isi bụ ka na-eri, onye mere ike ya ọna.